Itutugbo yemejenu ni ikponu balonzana. Abadu. Namere aluba dibia. Amosu ataba lo bunago. Ban. Nekpo mo onye ọbala tụrụ dibia. Dibia okege na-akpa na agbata aba mma. Itutugbo. Money making machine. Okwuanyionu na-agụrụ nnukwu mmọnwụ. Onye ji mara obodo. Onye ji mara obodo. Ọzọ na obede ọkwanna. Eze nwanyị agụrụ mmụọ na-ekpu m ichi. Mama. Ududo nke okpugoro mmụọ na-eti m ọzọ. Na nnukwu. Ide mmiri omelaga mmụọ nje eje ibe. Eze obenebe na mmanwụ ukwu n'ilo. Otu uri ọmụmụ ọlụmụ mmụọ nje ka ọwụ ogori na mmanwụ ukwu n'ilo. Ọgwụ karịa ọgwụ ọzawa ọbara ọla. Ee ma onye ọbara tụre. Ọbara tụre na-ebu ọbara kwụ na mmanwụ ukwu n'ilo. Itutugbo. Ebe igbe ala aga ọgụ achịgo. Ichi ya aga igbogu na mmụọ. Ojuju emere gị ibe mụ na-emere gị ibe. Mbọsị eke ibe ọma ya emerụ nke nwa. Mbọsị agwọ na ibe ọma ya emerụ nke nwa. Ọ na-emerụ gị ma ọ na-emerụ na-ebube Chukwu. Ebube Chukwu ụzọ na nkanụ. Onye lọtọrọ ọhịa wetị na ibe ọma ya emerụ ọhịa na ibe ọma ya emerụ ya nwa. Ibe ọlụ olu nwa mmadụ Chukwu ya merụ ụmụ ya o jiri ikwu nye mụta ọgụ na arụ a na-akwa na awụ ya. Nwedi ọ na-alapụkwa eke wee wuru ubi ebe enyi ibe a na-eme ubi ọ na-abụ olisa jebiri. Ukwu je na ana ma ọ bụrụ mbuze. Edude togwa na mụ maazị iko onye mkpo. Mgbuduru ugo ọhụrụ elo. Omenala emebụghị eburu ibu ọwa. Itutugbo nwata kpoja aka. Abịa n'ọnụ oyibo bụ na ubetide ma ọkwanna. Imeje betide nwa n'ihe mmetụ ibe ọma o. Nwoke bụghị n'ezi n'oyi abụghị n'anya. Nwaanyị bụghị n'ezi n'oyi abụ nkụ n'anya. Ego dị edakwu ego dị nnekwu. Ngọgharụghị ọgwụ ogologo nnụnụ ya na-agụ isi ike. O jighị amụ ije n'oyi adarịrị ngwụrọ. Otiti bụrụ gị atụ mgbe mụ bere ma bụ erukwu ya izo. Gị nwa anụ ifere iyi gị ma chọọ ọdụ. Itutugbo. Ihe nwoke kere otu maka mbụ otu. Ibe ọma meberigo. Ibe ọma ibu n'obi na mbụ ya emechalụ nke nwa. Money making machine. Odogwu eji mara obodo. Mmiri mgbe ego na South. Onye eji mara obodo. Triple M na mmanwụ kene yi ite egwugwo. O jere ala ata gwọọ ya. O jere ata kpọrịta onye nwụrụ anwụ. Ekene mmanwụ kene yi ite egwugwu. Onye adịrị nye mma.